ọbụzịkwa ide na isu anọcha ọbụzịkwa ide odezu alanya ọbụzịkwa ide mgbulumbulu ọbụzịkwa ide isu anọcha ọbụzịkwa ide nwoke m ide n'isu anọcha ọbụzịkwa ide mgbulumbulu alanya ọkwasịkwa ide mgbulumbulu ọkwasịkwa ide onye dịbụ ụdị nya bụ ide n'isu anọcha alanya ide n'isu anọcha ka ọkwasịkwa ide ọ bụ chi Emmanuel ife adị ọkwasịkwa ide Emmanuel nwa ife adị isu anọcha ọkwasịkwa ide onye amụrụ na bebe n'isu anọcha ọkwasịkwa ide ụmụ omeka igbo ide vileji n'isu anọcha ọkwasịkwa ide ide mgbulumbulu ọkwasịkwa ide alanya ọkwasịkwa ide wee kwụsị ya akwụkwọ ọkwasịkwa ide ide n'isu anọcha wee kwụsị akwụkwọ etu esi agba ọkwasịkwa ide o wee jewe olu oyibo na Makọdị ọkwasịkwa ide o wee jewe olu oyibo na Makọdị ọkwasịkwa ide Benue steeti ka o jere nyabụ ọlụ ọkwasịkwa ide olue na Makọdị wee bido abịa mma ọkwasịkwa ide unu mana ego mmanụ ebe mkpụrụ agwụ n'ụzọ ọkwasịkwa ide otozi aka wee fọmụ akọ ọkwasịkwa ide ọkwasịkwa ide n'izu a na ọcha ọkwasịkwa ide o tere ozi aka wee fọmụ akọ mpi ọkwasịkwa ide a na-akpọ ọkwasịkwa ide Famasi Petroleum ọkwasịkwa ide Famasi Petroleum Nigeria Limited ọkwasịkwa ide Benue steeti ka mmadụ wee kalịsịa chi Emmanuel nwa ife adị ọkwasịkwa ide haba alanya ọkwasịkwa ide n'izu a na ọcha ọkwasịkwa ide chi Emmanuel nwa ife adị ọkwasịkwa ide ọ bụ chairman ọkwasịkwa ide chief executive director ide of Famasi Oil ọkwasịkwa ide Famasi Oil Nigeria Limited na ọcha ọkwasịkwa ide usoro bụ onye na individual marketers ọkwasịkwa ide alanya ọkwasịkwa ide dezela abịa mmanụ ugboro nemone o wee kpata ego oyibo ọkwasịkwa ide alanya ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide o wee nụta ọmalịcha nwaanyị a na-abọ ọkwasịkwa ide Chief Mrs. J ọkwasịkwa ide Jane ife adị ọkwasịkwa ide Chief Mrs. Jane ife adị ọkwasịkwa ide ijele nwaanyị na ọdụ na-akpọ gị ibe ọcha ọkwasịkwa ide ijele nwaanyị na ọdụ na-akpọ gị ibe ịnọ ọkwasịkwa ide ọlụ ọma ide lụrụ n'izu a na ọcha ide ọrụ onye ka isu ji neketi ya anya ọkwasịkwa ide na wezi na-egechi ya ide na ọkwasịkwa ide ideju nọ n'izu a na ọcha gba gburugburu ọkwasịkwa ide ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide kedu nye bụ ọlụ ọma ọ lụrụ n'izu ọkwasịkwa ide alanya ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide o jiela scholarship na bebeni ọkwasịkwa ide alanya ọkwasịkwa site ide na primary level ọkwasịkwa ide welue na university level ọkwasịkwa ide na-ekezi security light na bebeni ọkwasịkwa ide si ka ndị ogbenye na ndị ọgaranya ọkwasịkwa ide ide gbapụrụ mmiri na izu a dị ọcha amali nwoke ama obi ya mụ na ya na-adịla ọkwasịkwa ide alanya ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide ibe butela eji wee chi anya ibe ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide kedu onye mụdụrụ ihe bụ ide n'izu a dị ọcha ọ bụ chi ọkwasịkwa ide ide n'izu a na ọcha ọkwasịkwa ide ọ bụ leti chi ọzọ na alụ
ọzọ gburugburu abụ karịa ọzọ n'ọdụ na ọ gwụla akwụkwọ o jele agha itila site n'arọ 1941 welue n'arọ 1946 o si na agha itila wee natasịa wee bido ọlụ oyibo na Abakaliki ụlọ na Abakaliki wee bido bizines enwe onye ije enwe ilo ọ dụrụ nwaanyị a na-akpọ karịa ọzọ ndụtali ogwu na 1945 na Kweso vileji na Nọọfụ ka ọ nụrụ nyabụ nwa ibe chi dị Okoye na-ekwu enwe onye ije enwe ilo owesi Abakaliki niwe natazia eze tụrụzie n'ụlọ Chukwu goziri egozi onye n'ibe mmụaka mgbalụ gị ba n'okwu Chibi Sunday ife adị nwata bọcha ka osolọgụ ọdịmụ nwata bọcha ka osolọgaranya lie ife Gabriel ife adị Obi PLC Emmanuel ife adị ide n'izu adị ọcha ide mgbulugbulu emesịrị kali ọzọ wee nwụrụ ọnwa dị na Eprel erue n'ọnwa Mee 15 enyi ozu anya ide si m kele ndị bụli ya n'anya si m kelele ya ụmụnne ya si m kele uwe ndị bụli ya n'anya Sunday ọnụ ọra dịka ọdụ na-abọ enyi n'izu anyị ọcha Emmanuel Nwankwọ dịka ọdụ na-abọ Chidi Lawrence ọnụ ọra ka ọdụ na-abọ ijele bịa Chidi Emmanuel Nwiba adị ide ndị Igbo niile na Makode ide ndị Igbo na Benue steeti niile ide mgburugburu ozi mụ kene Ndidi Amaka Egwenugo obi na-afụ eze na ọdụ na-akpọ gị ozi mụ kene Chief Alexander ọnwụ ebunemu eleze nna ebunemu Kwashiọkọ na ọdụ na-akpọ gị Ndidi Egwenugo yime obi na-akwa eze Broda Peter Ifeanyi Peter Obidi na ọdụ na-akpọ gị dị nọ eze ọchịọra eze ọchịọra na ọdụ na-akpọ gị nne m nwanyị mma osi mụ kele Lọrịsị aja agwụdola eze ochie chiama Rogers Nigeria Limited eberebe bụ onye nzube Ndidi Amaka Chief Ndidi Amaka nwa eze nwa Managing Director Tornado Holdings Nigeria Limited Tumabulenyi na Nsụka Tumabulenyi na Nsụka ọ bụrụ ide na izu ahụ
Debune moki kadi bo achala nwewele mmadụ achala nwewele dike achala nwewele mmadụ debune mu mere aliya achala nwewele mmadụ mere aliya bụ onye mụ na-agwụ ndị achala nwewele mmadụ debune mu alụsi ogwugwu ide alụsi ogwugwu ide na-asọ eke achala nwewele mmadụ debune mu alụsi ogwulo alụsi a na-agba ogwulo bụ aja alụsi debune mu ihe atụla bụ ogwu na ngwọ ebo mere aliya mere aliya bụ onye mụ na-agwụ achala nwoke anọdụ local gọọmenti eria kamụrụ odogwu kamụrụ kenke na-emeghị onye mụrụ n'ụlọ ebune mụ ka a na-akpọ na ọkịka dị igbo udeze nne ya bụ udeze bụ alụsị o bụ alụsị a na-akpọ ọbịa mmiri o ọbịa mmiri ndị ụmụ na-agwụ wee mụta ọkịka dị igbo eluzie ọkịka dị igbo na-ejere ọlụ wee jụa izidibe buteli enye izidibe buteli enye oyibo na ọ na-ejere ọlụ ọ maka na nne ya nwere ego o nwere ibe o nwere abụ o nwere ji onye nne ya nwere ibe na-ejere ọlụ otu ọzi aka nne ya wee nwụrụzie iyo odejulu otu ọzi aka nne ya wee nwụrụ ọnwụ wedula ọkịka dị igbo odolude eduziela ọkịka dị igbo ọkịka dị igbo wee mụta ovu nwunye amụtali ya nwa a na-akpọ n'udebune mmụọ oyimu mere aliye na mmụ na-agwụ eluzi ovu mbọsi na-akọlụ unu ọkadigbo wee dulu udebune mụ o wee jewe olili ọbịa mmiri elu na ọbịa mmiri gwe mmadụ ụtụlụ ụmụnne m ọ bụ onye bịakọ obuluchie ma ọkịka dị igbo bụ aka wee bịa maka gịnị na ọka dị igbo na-arụrụ ọlụ haba otu oke si gili nri onye jekọ obulu ọkwa nri ya dọwa ọkịka dị igbo wee bulu ọkwa wee dọwa ọkadigbo ebulu ọkwa wee dọwa na ugwu onye na-agbọ tagbo na-agba ọgwụgwụwa ebulu ọkwa ọkadigbo eduru wee tụọ ya ibe buteli ya si na ọkadigbo wetara ọjị o wee bulu ọkwa bịa ka o lie ji mmadụ ndị achala niile wee kwuo si na ọkadigbo ga-ana maka o wetara ibe ọkadigbo wee nara abịa nye iwe ebedebe bụ ezie aba ọkadigbo wee dulu udebune mụ wee bulu ọgwụ ya wee nara abịa tupu ọkadigbo ji nara ọ gwara achala niile wee nwụọ ọbịa mmiri si na udebune mụ ga-ata akasị si na nwunye bụ udebune mụ ga-akasị ọ ga-ata akasị mụ na-abụo o mesila ya na ome n'ọnwụ otu ọdị aka ọkịka dị igbo nwụrụ ewee kwasị ọkịka dị igbo eluzie n'ogbu mbọsị ewee kwasị ọkịka dị igbo
onye ije enweilo okwu nwoke wee si nne yi bịa nwoke na-ekwu nwa nụlụ nwaanyị ịtọ ya mụtara nwa nwoke o wee bịa budegbu na mma alụsị achala sigudegbu na mmeli ọgwụ ọmụta nwa nwoke budegbu na mmụ wee bụ ọgwụ wee bunye onye nne yi wee bulu ọgwụ wee nawa obodo oluo n'ụlọ otu ọdị aka nwunye ya wee tụlụ ime wee mụta nwata nwoke na nwa ibe na-ekwu nso onye ọzọ wee si nne yi bịa wee buru udegbunamu wee jebe nne yi si na nwunye ya mụrụ nwa rinne na nwunye ya na-amụrụ ya sọ nwaanyị ọ mụtara nwata nwoke udegbunamu wee meli ya ọgwụ wee mụta nwata nwoke wee bulu ejima bịa udegbunamu wee bulu egwuregwuela ọbịa mmiri onye izizi o mere ọgwụ na nneyi ọ pụtara ebi gweli ya ọbịa mmiri achala wezi na udegbu na-ana arụrụ ọlụ udegbu na-emeri ihe na-ekwu mmadụ udegbu na m wee sola achala jewe ọlụ ugbo ọlụ ugbo arọ na-abọ wee kalịsịa achala ihe udegbu na-emerọla ihe obu ndị Naijiria chiri iselike ọlụ ugbo udegbunamu na-alụ na achala nakwa n'ọkpala ụba nne m onye ije enweilo ahịhịa obodo ji ulu udegbunamu nụlụ nwaanyị ọ nụrụ oru nwaanyị na ịnọ udegbunamu mere ala ihe ọ lụrụ ogwu nọ ise na ogwu udegbunamu mere ala ihe ọ lụrụ ogwu nọ ise na ogwu alụso onye mmụ nagwu o chiri mmụ nwoke n'ime ọmụ dị 28 o megidelibe emume niile dị na achala wee tinye n'ọzọ ibe na wee wobe achala iwo wee wobe achala iwo ilo ebuke ndị ilo wee jila ọgwụ bịa ezi na-ege egbu udegbunamu chukwu zọlụ udegbunamu o wee wala ọsọ wee na-ekizaili n'ọka udegbunamu wee wala ọsọ wee mee o wee naba na-ekizaili n'ọka o wee nọ nye mgbe arọ ịsatọ ya ata obegburu ndị mmụ na-agwụ udegbunamu alụsị mmụ na-agwụ ekperebe uwe ibiribi ikwuchie n'ụlọ o wee begbuwe ndị mmụ na-agwụ o wesiela anyị ya ibele wee mee ndị ilo alụsị onye mmụ na-agwụ ọnụmụ mbozi udegbunamu ga-atala ime achala ịmakwana udegbunamu si n'olili o ziri olu na igbo mmalị ya ịbata n'ilo mmụ na-agwụ igwe mmadụ atụruo o si n'oli ọkata nzube si m bi ya na ngwugwu anya agwa oyi m udegbunamu mere ala ihe alụsị mmụ na-agwụ ihe atụla bụ olue na ngwọ achala nwekwere mmadụ achala nwekwere dike achala nwekwere mmadụ achala nwekwere dike ọgaranya chi eze anya n'agha ode n'Igbo na mmadụ agwụ odogwu
igwe igwe Igbo na-akụmụ Sọnde okwu egwu n'ọdụ n'ọgbọ ezi Igbo na-akụmụ ezi Igbo na-akụmụ ezi Igbo na-akụmụ ọdụ ụbọchị anyị na-ekwu onye bụ ezi Igbo na-akụmụ ọ bụ igwe Sọnde Egbunike okwu onye aka mma n'ọdọ na onye aka mma n'ọdọ na Anambra East Local Government Loka mụrụ odogwu Sọnde mụ mali mma otologo o nwere ibe ezi Igbo na-akụmụ ezi Igbo na-akụmụ ezi Igbo na-akụmụ ọdụ ụbọchị Sọnde okwu egwu na-agbasịla akwụkwọ wee mụba abịa ọgwụ o wee mụtasị abịa ọgwụ wee bido abịa ọgwụ na-akụmụ ozu abịa na-arọ na-abọ wee nwee soso Sọnde na-ekpere ndị ala ọ bụ ezigbo omume o nwere n'ụlọ o bụ ugwa n'ezi Sọnde okwu egwu na-emerụ ngala ọ bụrụ Igbo n'anya Sọnde bụkwula Awụsa n'anya ọ na-emenyela onye ọbụla niile eweluzie n'otu oge onye ka ndị Igbo niile na ndị Awụsa niile bi na-akụmụ a ga-ekeketi anya si n'oge chi ezi Igbo na-akụmụ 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 ọdụ ụbọchị igwe ndị Chibi Igwe Sọnde okwu egwu ọ bụ chairman na managing director Kumo Farm Chemist Nigeria Kumo Farm Chemist Nigeria Limited kedu mbọchị echiri ya ezi Igbo ọ bụ ka ọnwa dị na Novemba 22nd 1997 o jiri ezi Igbo na-akụmụ o zitere onye ọkada nsogbu osi na uwe bụlụ ọkanga jebe ekwumo igwe okwu egwu iberibe bụ onye nzube kedu ndị bụ ndị ichie Chibi John eze bi ya onogwu ndị Igbo na-akụmụ Chibi bịa Chibi Jesi Chike Mmankịtị Chiakụ nwata n'ogboli ọlọsụ o sokwe na memba Igwe kansụl nchi Chibi Gabriel Nweze Chi ọzọ na Nnamdi o sokwe na kabinet Chibi Emmanuel Ogbo Ichi Ebes Member Council of Chiefs
isi nwante jabọ Sunday di Okoli Okoli ọbasiri ya Osogbu na memba kansụl Chidi Samu Ugwu Sogbu na kansụl memba Chidi Silibesiti Onwegwe Chidi Silibesiti Onwegwe Osogbu na memba kansụl Godwin nwanne egwu na-eme ụka Jezulumanu ọdụla Osogbu na memba kansụl Ibe mrali mmana mmụli ọka Osogbu na memba kansụl Sir William Okabu Petụrụ ọnụ ndị Igbo na Akumo Brọda Edwin Edochie Ochiora n'Ọkụzụ Chairman ndị Igbo na Akumo Igwe Agwali Malọ Onye Fedi Ikpere Kịtọ na Anadi Osogbu bịa ije Robinson onye na-azọ Robinson onye n'ugbo dike Odumodu eze na-abụ na Nnamdi Osogbu wee bịa ije Obi Valibi ya Obi nwere ego na Jos Native dọkịta Ọdenke Okeke Ọbịa dị egwu abụ na dibịa na Jos Nama anyị ji emile Egwu Ebike Chukwu anaje mba n'ogidi Ike mba n'ogidi alụsị Onye ije enwilo Egwu Edike ọgwụ anaghị Egwu Edike ọgwụ anaghị alụsị anaje Ike mba n'ogidi Ike mba n'ogidi Kedu ka o si mee Egwu Edike ọgwụ anaghị Kedu ndị fọlụ ike mba n'ogidi Chief Injinia Atọnweze n'ugbo Atọnweze n'ugbo Atọnweze n'ugbo fọlụ ike mba n'ogidi Ọzọ Igbo ndụ Chief Emmanuel Nnude Owele Aba gara n'ime Gbasara ike mba n'ogidi Wala baga na wuta na baga n'ogidi Ọgwalike mba n'ogidi Kedu ndị gwalike mba n'ogidi Chibi mụnne ka abụde Melara ka baga na n'ime Ozobike mba n'ogidi Chibi Sacrament Nwangwo Dike otu ọma ndị Igbo niile Florence Nkwanta Obidi Igbo Ọmalaebi ọla na-egbu Chibi Denisi Ọka abọdụ ya Oji nke ya nne na-aba aga na nnukwu Osogbu ike mba n'ogidi Chibi Ibeto Eze obodo Omeka nna ya na Nnewi Osogbu ike mba n'ogidi Birisi Emeka Kalu Emeka Kalu Fingers Osogbu ike mba n'ogidi Birisi Emeka Chibi Osita Ọka bụ ọdụ na Eze akụ n'obi Eze akụ n'obi na mmọjọ Kedu ike mefu na nwa m Ayaka ndị obodo ugbo Egwu Ebike mba n'ogidi oji ama
ọnwa ebughị ike chukwu akọdụ kedu ike mba n'ogidi kedu ike mba n'ogidi ebughị ike chukwu akọdụ mba ogidi Abia Omi Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo ma anyị nwere ụba na-eso okwu ndị Igbo na-esi ngo onye na-esi ngo ka nna ajụọ Igbo na-esi ngo ire nna ajụ gị Igbo na-esi ngo ụba na-ese nwa Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo Igbo eke na mmadụ Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo okwu ka nnụ nwa m Igbo na-esi ngo Igbo na-esi na-ezoro ọra na nzube Igbo na-esi ngo Igbo na-esi osimiri niile ọra niile Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi oke gọọmenti saa Igbo na-esi ngo anyị nwere ọba milion isi na be ụba Igbo na-esi ngo local government is Igbo na-esi ngo anyị ozi ma dị eliwe ego Igbo na-esi ngo anyị nwere ọba wee lilide ụba na-eso okwu Igbo na-esi ngo ego na ili Igbo na nlisi onye n'isi ọkọlụ nwa n'Igbo bịa ego gaji gị Igbo na nlisi onyinye nchịkwu nyere izube Igbo na-esi ngo onye ala na-akpụrụ isi Igbo na-esi ngo anyị nwere ọba okele ịbụ agwa mgbugbo lie ahịa oge ibe eke na mmadụ ụba Igbo na-esi ngo ili na-ezoro ọra niile Igbo na-esi ngo onye bata ego ka ụba na-esi ngo oge mmekwa ọgọ ka ụba na-eso okwu Igbo na-esi ngo anyị nwere ọba onye mma ọgọ ka ụba na-eso okwu oge nwekwa afọ mma ka ụba na-eso okwu Igbo na-esi ngo nwa uji moto eme ọgọ oji igwe eme ọgọ ụba na-ese Igbo na-esi ngo anyị nwere ọba o jeli mmiri ije talata Igbo na-esi ngo anyị nwere ọba ewere uke imi ọnụ eri ya nsi Igbo na-esi ngo kedu ndị mmere n'ọjọ na-esi ngo anyị nwere ọba agadi nwanyị onye gala onye ọjọ Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo ọrụ bụ mmere na-ewelite Igbo na-esi ngo nwa m chukwu nọ nso n'ọgọ iwu nọ nso na-eji ibu ya ote Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi keke ebe zuru Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo onye mmụọ obi na-ebe zuru ọgwara Igbo na-esi ngo ọ na-ebi igbo ọ na-ebili ebi Igbo na-esi ngo ọyọ dị Igbo na-esi ngo ụda zuru Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo Godwin Igbo Nweke na-esi ngo anyị nwere ọba o so na ndị egwu oli ọkata Igbo na-esi ngo Igbo na-esi ozo nwata ọka na amama Igbo na-esi ngo o so na ndị egwu oli ọkata Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo Chikwuemeke Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi ngo Chikwuemeke nwobi Igbo mwedo na-esi ngo ndị be mwedo na ọgwụ nkwọ n'ọrịa nta na-esi ngo o so na ndị egwu oli ọkata Igbo na-esi ngo anyị nwere ọba ejiniya ọbụla binwe Yoruba Igbo na-esi ngo onye ogologo o so na ndị oli ọkata Igbo na-esi ngo Igbo na-esi ngo Okongwu obi dị ka onye anapọtọ o so na ndị oli ọkata Igbo na-esi ngo anyị nwere ọba Igbo na-esi kedu nwa m ụba na-ese nwa Igbo
ndidi amaka nwa eze mma kedu ntu mabụlụ enyi na Nsụka kezi ntu nwaze na Nsụka ozo na managing director Conrad Ozuwodi Nigeria Limited odogwu ntu nwaze mma na Nsụka maba Olumuchi Toldo Eke Okoye ọmọ na-etila ọra n'ime nkobi dike ji eje mba nwanyị ọjọọ aja agụ na ọgụ na-akpọ gị bie chibi parisida kilamenti ejike agalagbachila ezi n'Itedu agalagbachila ezi n'Itedu aganọjọ mụ na gị kwado ogwu Shediraki wotu na bonugbo Shediraki wotu na bonugbo otu na bonugbo nwanne atọnwezu executive chairman Shediraki Nigeria Limited Yusuf Nwabu Dike Ibe ndị ibute n'ibo ezi oyi n'ibe ibute n'ibo ọsọ ogbebi akụ nne ya mota ogbebi akụ nne ya mota n'ogidi ezi otilara n'ime n'ogidi ezi otilara n'ogidi ibe dị mma na anya agbara akwụkwọ ibe dị mma na anya agbara akwụkwọ Olumuchi Isa Nwokoye managing director Region International Yadi Dimanya Mmobio Ego binu nwa gbala niile Olumuchi Jonathan Obe Ajobi Wanu Bia Akutibu anya mba Akutibu anya mba Pastor Ibanya Di Alusi Nwase Ibanya Di Odoku Alusi Nwase Bia Mbise Kisi Webia Obidi Bamu Obidi Banu Obi Mwakala Nyana Kari Alo London Kisi Bia Ezi Afumake Chukwamu One Wuza Wakunotu na Koki Chizi Dadis Wana Mdo Akudana Nobunike Ogbebi na Elugo White House Oyinwe Gwameni Ho Gwameni Ho Oyinwe Gwameni Ho Chi Dalisi Wajimofo Dalisi Wajimofo Chiyaja Yimu na Mudioko Odogwu Yaja Yimu Bia Onye Mudiọka Odogwu Namwe Odogwu Honorable Godwin Godwin Mamba na-emebi ya Iji ya ibe mmeli mmanụ okwu n'ike Ibe mmeli mmanụ okwu n'ike Oyimwa ibe mmeli mmanụ ya Seridi Koshime TV
ijeri mayo bidi igbo ajie nwogodo ka igbo odogwu nne ka nwanyị ada ndị igwe adị niile chi anyị ji inwe si amaka anyị ji inwe si amaka chairman of managing director World Bank Association Igbo World Bank n'Enugu Eze Gowon n'Enugu World Bank n'Enugu Ulu na amaka iwe bido abịa mma unu mana ego mmanụ ebe mkpụrụ abụ otu ọzi aka wee fọmụ nwakọ o tere ọzi aka wee fọmụ nwakọ a na-akpọ Famasi Petroleum Famasi Petroleum Nigeria Limited Benue Steeti Kabadi wee kalịsịa chi Emmanuel nwa ife adị haba chi Emmanuel nwa ife adị ọ bụ chairman chief executive director of Famasi Oil Famasi Oil Nigeria Limited usoro bụ onye na individual marketers idezela abịa mmanụ ugolo n'obodo o wee kpata ego oyibo owe nụta ọmalịta nwanyị a na-akpọ Chief Emmanuel ife adị Emmanuel nwa ife adị onye amụrụ na bebe n'izu anọ ọcha ụmụ ometa vileji n'izu anọ ọcha ide wee kwụsị ya akwụkwọ ide n'izu anọ ọcha wee kwụsị akwụkwọ etu esi agba o wee jewe olu oyibo na Makọdị o wee jewe olu oyibo na Makọdị Benue Steeti ofe adị Chief Mrs. Jenio ife adị itele nwanyị n'ọdụ na-akpọ gị ibe itele nwanyị n'ọdụ na-akpọ gị ibe ịnọ ọlụ ọma idelu n'izu anọ ọcha ọrụ onye ka izu ji neketi ya anya na wezi na-egechi ya ide na ideju nọ n'izu anọ ọcha gba gburugburu kedu nye bụ ọlụ ọma ọ lụrụ n'izu o tiela scholarship na bebe n'izu ọ bụzikwa ide ọ bụzikwa ide ọ bụzikwa ide na izu anọ ọcha odezu ide mgbulumbulu ide n'izu anọ ọcha nwoke m ide n'izu anọ ọcha ide mgbulumbulu onye dị bụ ụdị nya bụ ide n'izu anọ ọcha ide n'izu anọ ọcha ka ọ dị